Victor nwanne m my brother. ọ bụ graduation ka a na-agraduate. Ọkwa graduation o. Anọ m na ụmụ esi agba na ha na-agraduate na esi agba ka ọ bụ graduation na school ha taa adọ. Taa ka ha na-agraduate, ọ bụghị ụtọkọ, ha na-agraduate taa. Ka ihe na-eme? Ụmụazị anaghị wom vụrụ ụmụ nwaanyị mana iwe na-ewe m. Ihe na-ewe ka iwe na-ewe gị iwe. Otu ụmụazị aja anya moto n'ụzọ ahụ enwere m ike ịkọwata Ndị eji ego na-eje esi utu. Ọ dị ka ha ji anya ha na-eme ihe a? Ọ bụ moto mpa ha na. graduation ka a na-agraduate. Ọkwa graduation o. Ka ọ bụ na o nwere ihe ọzọ na school ha taa adọ. Taa ka ha na-agraduate, ọ bụghị ụtọkọ. Ka anyị jee gafụ n'anya. Ọ gwa ka Chineke zọwa mmadụ tata ka mmadụ hafụ ịnwụ. Eziokwu. Ọ kwa ka m na-ekwu. Eziokwu. Maka ọ bụ ọkụ ịnọrụ na a na-eme na ị na-agraduate na ị na-eme nke a na ị na-apasị mmadụ adaa n'ụzọ. Victor nwanne m My brother. ọ bụ graduation ka a na-agraduate. Ọkwa graduation o. Anọ m na ụmụ esi agba na ha na-agraduate na esi agba ka ọ bụ graduation na school ha taa adọ. Taa ka ha na-agraduate, ọ bụghị ụtọkọ, ha na-agraduate taa. Ka ihe na-eme? Ụmụazị anaghị wom vụrụ ụmụ nwaanyị mana iwe na-ewe m. Ihe na-ewe ka iwe na-ewe gị iwe. Otu ụmụazị aja anya moto n'ụzọ ahụ enwere m ike ịkọwata Ndị eji ego na-eje esi utu. Ọ dị ka ha ji anya ha na-eme ihe a? Ọ bụ moto mpa ha na. graduation ka a na-agraduate. Ọkwa graduation o. Ka ọ bụ na o nwere ihe ọzọ na school ha taa adọ. Taa ka ha na-agraduate, ọ bụghị ụtọkọ. Ka anyị jee gafụ n'anya. Ọ gwa ka Chineke zọwa mmadụ tata ka mmadụ hafụ ịnwụ. Eziokwu. Ọ kwa ka m na-ekwu. Eziokwu. Maka ọ bụ ọkụ ịnọrụ na a na-eme na ị na-agraduate na ị na-eme nke a na ị na-apasị mmadụ adaa n'ụzọ. Victor nwanne m My brother. ọ bụ graduation ka a na-agraduate. Ọkwa graduation o. Anọ m na ụmụ esi agba na ha na-agraduate na esi agba ka ọ bụ graduation na school ha taa adọ. Taa ka ha na-agraduate, ọ bụghị ụtọkọ, ha na-agraduate taa. Ka ihe na-eme? Ụmụazị anaghị wom vụrụ ụmụ nwaanyị mana iwe na-ewe m. Ihe na-ewe ka iwe na-ewe gị iwe. Otu ụmụazị aja anya moto n'ụzọ ahụ enwere m ike ịkọwata Ndị eji ego na-eje esi utu. Ọ dị ka ha ji anya ha na-eme ihe a? Ọ bụ moto mpa ha na. graduation ka a na-agraduate. Ọkwa graduation o. Ka ọ bụ na o nwere ihe ọzọ na school ha taa adọ. Taa ka ha na-agraduate, ọ bụghị ụtọkọ. Ka anyị jee gafụ n'anya. Ọ gwa ka Chineke zọwa mmadụ tata ka mmadụ hafụ ịnwụ. Eziokwu. Ọ kwa ka m na-ekwu. Eziokwu. Maka ọ bụ ọkụ ịnọrụ na a na-eme na ị na-agraduate na ị na-eme nke a na ị na-apasị mmadụ adaa n'ụzọ.